ịma na na-ekwu okwu okenye ka nwa ada na-ekwu okwu ada na-ekwu ya abụrụ m onye na-akọ eri nkwu okwu debe ntị gị n'ana ka ịma na onwe dị reason m ji wekwu dị okwu. Anyị bịara ebe a ịzọ onye ka ibie ihe anyị na-agba mbọ ya bụ etu anyị ga-esi wee nwere onwe anyị ọ dị mma gị na ọ dị mma m nwa. Onye ọbụla sịkwa ka okporo aja kponye n'ime Chineke nna kpolukwa aja kponye na garị ya. Ngwa gee ntị na ihe a na-ekwu oge ha na-achọ mpịanụ na-abụ sit at home for 7 days. Ụmụ ogbenye ndị na-akwa wheelbarrow onwe ndị bụ daily bread ha nya daily job ha na-enweta ide ka ha ji eri nri. Kedu ka ha ji esi wee mee? Apart from that one, we can even sacrifice bugodo ọnụ for 1 year or 1 month. But ọ bụrụ ịbịa mebe sit at home with ndị Nigerian Christians. Ke ndị bụ Nigerian Christians anwa Adeboye nọ de. Kedu ihe ha na-akpọ ya bụ Tunde Bakari na ebe ahụ. Winners in ya. Johnson Suleman ndị abụ ndị gị na ha ga-eme sit at home. My brother, ọbụna these people support to sit at home for 1 week. But these Christian leaders ha bidogodu with the protest. Ha kpọrọ the whole of member ha niile ga protest. Etu ọma Tunde Bakari si wee protest during the time of Goodluck Jonathan. Ha niile march ya the streets. Lockdown everywhere. Protest. National protest. Ma ọ bụ na ha dị serious. Unu abịa na bịa hijack ya this struggle. Unu achọghị ibulu struggle na hand ya over to Nigerian politicians. Ọ ebe a ka unu na ha eje. Ana m eti mkpu a na some people na-asị na m eme nke a na emerọ nke a. Ihe m na-agwakwa unu bụ ọdịmma unu. Ọkwa ịfụrụ m na onwezo eje ka inu onu m. Onye si na ụbụrụ ya chọrọ ịlụ ọrụ ụbụrụ ya lụọ ọrụ. Ịchọza na ịchọrọ iremain mgbada bụrụ mgbada forever. Kedu ka ị ga-esi wee nweta Biafra with sit down with Nigerian politicians, Nigerian Christians, all those ones who nwecha private jet everywhere? Ga-eme ga allow ka isi tie at home for 1 week. Ha na-achị na gị ọchị na they are just laughing at you. Gadu si tie na o nwere ihe nọ n'ime ihe anyị nọ na ya bụ ọchịchị onye kwuo mgbe obie. Ọ dịghị mma isi tie at home by 1 week. Ngwa gị si tie. Mana ihe m na-ekwu okwu ya bụ ebe a na-adrive ihe a dị hijack this struggle. O nwere any other thing. I hijack ya this struggle. Now, it creates ihe ga-eweta enmity. People afụbazie struggle anụnwa asị ihe mmegide na ọ bụrụ ọ na-emele ihe ọma na ihe ọjọọ ka this struggle na-emezilo ha ebe ahụ ka a na-adrive ihe ha. Mana ọ gị nwa ka ọ dịle stop this nonsense. Na-eme anya n'anya adịghị ka onye ụjọ na-atụ. Nwanne iluo m nso iluo m nso ịtara ya bịa na my Facebook wee dee wee bịa ịkọ ya de ntụ ọ ga-alụsị ma Chineke nọ n'eluigwe. Ọ bụrụ na mụ nwa bụ nwa dị ihe a bịara receive gị Chineke nna deceive my generation. Ma ọ bụrụ na eziokwu ka m na-agwa gị ihe ọma bụrụ nke m bụrụkwuo nke gị. Onye ọbụla kwụnyere onwe ya ogwu. Struggle anụ nwa mmadụ nọ na-ata afụfụ sinsi na-esho iru m na Facebook. Ị nọ n'ebe ị nọ na comment rubbish. Mgbe ọbụla adịghị mma iwelu tiketi na baba anyị. Ị chọrọ mba na nwetu ahụ isi ana ị na-apụ ala ị nwụrụ kaikai. Na-eme anya na mkpụrụ anya adịghị ka onye ụjọ na-atụ iruo m nso ihe m na-eme gị Chineke nọ n'eluigwe bụ onye osi anyị. Unu ị na-eme struggle ị na-adịghị use ụbụrụ isi gị. Ihe eje me sit at home with kedu ihe a na-akpọ ya bụ ndị Nigeria gbusisiri ndị be anyị. Nwoke lafia nwa ka gịnị ka a na-akpọ ya kịta ka ha teta n'ụlọ abụ ndị ala. Kịta ka ha tetalụ n'ụlọ ọ bụ na ha dị serious ha bido na Kaduna be ha mbegodu sit at home ha lock down everywhere na Kaduna ka ịma na ha dị serious. Ịbịa na-abịa lock down 1 week na ndị amị akpụrụ egbe gbagote na Igbo bịa na-agba ndị be anyị ka ọkụkọ. Ọ ebe na-akpa ma the end of the day bụ n'isi ndị be anyị ka ọ ga-ada. Ọkwa presidency ga-ekwu presidency 2023 2023 na ya ga-enye ndị Igbo kọmọnụ na Goodluck Jonathan na-abụrụ 100% onye Igbo bụ ihe chelọnụ na duto na ndị ya na ya na-achị iwu ndị Igbo ya ka eji wee ha wee create Boko Haram create nka rapụ nọ 2023 presidency ka ndụ fọrọ ndị Igbo. Onye Igbo ligolu na ọchịchị ma Chineke nna nọ n'eluigwe nke ndị Igbo na-eme agụna hatred ya bụsị etu aka esi na-egbu anyị ya akpụzi anyị n'ọnụ. Kwuo n'okwu freedom ka anyị gwelụ n'onwe anyị ka onye ọbụla nọdụ nke mkpali anụ nwa adịgo too much. Mana ajụjụ na-ajụ gị ọ bụ na ịfọrọsị Nnamdi Kanu don't you know what to do? Ịmara the right path to follow ma ọ bụ na ịfọrọ ya
Onya biakwana na my destiny bia idelo me anything again. Kwuo nke gị kwuo nke m. Ebe ọ bụ na ụbụlụ ga-ada alụ ọlụ. Achọrọ m somebody na my wall again. Bia idelo m sị m nke a mekwa nke emere. In fact, m delete Facebook asef. Ọkwa ndị Igbo, onye ya agwa unu. Kedu onye ya agwa unu ọya ka nna ajụ? Kedu onye ya azọpụta unu n'ụwa? Ofu nwoke ya azụ unu ndụ ejide gị. Chee na aka ka unu fụlụ ọdịda unu. Nonsense. Onye nke a na-agwọ na-akọ ya ihe desit down with all these politicians kpọrọ onwe ha pastors. Ndị ekperime anụ maka gị na ha ya emesi tattoo ma nụrụ ha na-ene gị anya. Isi tie home ka hapụ ịbịa nye ha ọfere n'ụlọ ụka. Ka ego private jet ha na maọbụ ego gọọmenti ha na gọọmenti na-atụ keka ka ọ na ka gị bụ nwa ogbenye wee nwee freedom. Ndị ụka ya emelụ gị ya a na-akọ akụkọ. Gwa ha bidogodo protest ha mechie chọọchị ha kpụpụta dia members protest everywhere ka anyị mara ha dị serious. Mafia alafia ka ogene nke a na-akpọ ya Kaduna ha lọkụgodo down Kaduna ka anyị mara ha dị serious. Na onye ọbụla kwụnyere onwe ya ugwu my friend. Abịa mebe anyị mmadụ anyị ihe na-agwa gị simple truth ịlike igele ọbụla ịlikere kọrọ ya gbago mme delete Facebook a pịam unu giri ya ihe unu egiri gbada